set up and he'll park before because most of the bags are packed go already. Go through now all the go prepared. Okay. Then on getting down to the bottom of the bag, we are on 90% of the pictures on there who picture this young man. So in case you all okay. So you can see. Okay. Okay, don't worry. One of the big bags, blue bags. Nke kita ihe ncho egosi unu part 2 ya mana mụ mantinwu the full video na page mantinwu the part maka na egosicha m ozu nwatakịrị ahụ nwụrụ anwụ gosikwa ma ihe agbapụtacha na mana ihe mmemme egosi unu na mmeti unu link the page na my description so ịgazi na page ha iwere anya gị nene maka na alụ na-emezi na Igbo anyị kịta karịrị akarị especially village and from that news na Agụata again Agụata page down for ya ana akọwa na nwa na akọwa na nwechi ihe ọkọwa dị ebe ahụ mana biko na asị m onye na-enecha ahịa ya biko tiile ya n'ọbụ maka na amụghọ onye ahụ ejide amụghọ onye gbu onye nwatakịrị mana ịnenecha vidiyo ya iyi amarịla ebe obi gị gwa gị biko achọrọ m ịnenecha vidiyo were anya gị wele anya okenye ji onye ihe deba na onye bụ ihe ka mmalụ onye eziokwu dị na maka ine necha dị part 1 ya asị na onye gburu nyawo nwa mana mgbe na-enecha part 2 ya enwezi rethink that's why say na part 2 ya mana etim link the group na etim ya na my description biko ịbazia na the link isi na abazia nenezia the part 1 nenekwa ya ọfụma biko nene ya wo video ka unu wele anya unu I greet you all, both all the people watching from different states and outside country. I read all the comments on the live video concerning late Miss Ogochukwu, who died yesterday night. So now a lot of comment is there. So I have come back for Nonso to clear the air. I'm only here as a journalist and as a reporter. He called me as a reporter so that I will give the world what is happening. Nonso ye kenegi. Keki imere. Biko ihe nchọrọ ịyọ na dị ihe ọzọ bụ biko kara obi. Number 1, obi gị yesi ike. Ife mere emego nwanne gị nwaanyị anwụgo eburugo eje mortuary dosa ya chigatakwa azụ. A lot of people commentary here, a lot of nonsense and comments. So I bịara m now ka m jụọ gị. Number 1, gwakena anyị ka nwanne gị nwaanyị siri mee ihe mere ni na ka ahụ mgbu ya siri bido na ebe ejedebere. Tell me. Ahụ mgbu nwatakịrị atụ m ụjọ maka before ebido ime election, presidential election, ahụ adịrọ nwunye m, ahụ adịrọkwa nwanne m nwaanyị a. Anyị niile na-anara treatment n'ụlọ ọgwụ. So onye ọnwụna nweta onwe ya, mụ na onwe m enwetata onwe m, anyị niile mechaa nata. So ruzie na Sunday, ọ ga-awụ next week ya atụ election, atụ presidential election. Na Sunday aka m na-anụzi olu ya from my own side ebe ọ na-eti mkpu. So m ewerezie maka mkpu ahụ ọ na-eti gbaraba. Lo and behold, ihe m hụrụ tụrụ m ụjọ. Ụfụfụ si ya n'ọnụ, si ya n'imi wee na-apụta. Anyị zọkwara ya zọọ before m eburu ya pụọ maka a gwara ha na m ebu ya apụ ha ajụ. Kedu ndị jụrụ? My mother, Ikechukwu Ọkpala Ọka wu Omena Mkpo. Ozi onye a na-akpọ Chiduro eze nwa Abasiri Ojemba wu onye si ha na ha hapụ ya ka ọ kpọrọ nwanne ya pụọ. Ha were hapụ m were kpọrọ nwanne nwaanyị m vuo. Jewe chọrọ bi na Serafin. Ejeze m na chọrọ bi na Serafin. Chineke ma amara
onye ọbụla na-eje chọrọ bi na Seraphim ga-ama that Sunday Abana Wilderness ga-anara ike for Lent. So ka Chineke si maa amara ebu na bata na chọọchị ndị mmadụ nye m aka ndị amụma a na-ekpe ekpere ihe niile mere dade mere n'anya ndị amụma ekpebe ekpere niile ahụ rụọ niile ahụ nwatakịrị lọghachi back na ndụ anyị kpọrọ ya jee ụlọ ọgwụ ọ nwụchakwa 4 pints of drip nweta onwe ya na complain isi ọwụwa anyị buruzie ya gawa aka ọkwa na nke ike nga ebe a na-ewe pin ga wesia ya pin nye wepụtara ya n'isi pin 17 n'isi ihe wepụtara pin sọsọ n'isi ya agbaghị ya na sọsọ n'isi ya okay wee were ọnụ masị ya na mụ agaghị elere izizi ya ka ọ bakwa na the main compound anyị na ọ ga-anọzi na ya nke m mgbe ewe n'iwe ọ be nna ụnụ ka ụnụ nọ ihe a na-eme ụnụ ebi na compound ụnụ ihe a na-eme mụnwa bi na my own quarter ebi na main compound be nna m okay so ọ nọzie na nke m many calls a na-aga my mom na-akpọ ụmụnne ya na a bịara tie ya ihe na ọ kọzighị na nwa ya nwaanyị ahụ adịghị ya so ụmụnne ya kpọọ m ngwa ha ihe dị ụmụnne ya akwụkwa ndị ji aka ha sị m na ọ bụrụ na ọ be nke ọ ga-anọ dị mma na m hapụ ebe ahụ ya nọrọ ebe ahụ so nwatakịrị a nọrọ be m ya nwa na onwe ya bịakwana ịbịa ahụ nwa gị ebe ahụ ọ nọ ịbịa ahụ ya bịakwana ịhụ ya n'ụlọ ọgwụ ịbịaghị bịa hụ ya na chọrọ bi na Seraphim ịbịaghị sọnsọ ihe ọgba mbọ na-ekwu na nwa ya arahụkwara na chọrọ bi na Seraphim si ya iwu na ọ ga-arahụ ebe ahụ emechaa ọwụrụzie na digel anahụ na chọrọ bi na Seraphim nwa jizi aka kpọrọzie lọta na be m kama ọ ga-ada ọgụ ọ na-achọzi otu ọ ga-esi abịa kpọrọ digel mana mụ wee kwenuhu ka ọ dịsigodi mma ọ chọghị iji sekuriti abịa ndị sekuriti wee sị ya na onye a nwanne ya ka ọ kpọ na onwe otu a ga-esi aga anapụta ya nwanne ya so na ihe mere na-ewu na ya kpebe ekpere na nwatakịrị ga-ejikwa aka ya bata mgbe ọ na ọ chọrọ iji aka ya bata ihe o meziri nwatakịrị ya na ya na-abụ nọ anyị siri ekwula ọbịa kpata ọma na dị nwatakịrị a na-akpọ ya Chukwu nọ nso ọma na the boy nọ na-amonịta ihe na-emeni the boy na-ene ya ọ gaa na room nwanne nwaanyị saachịwa chọwa pichọ ọhụụ ọ gazie koro pichọ ha mere kedu onye na-asaachị picture your sister your mother na-asaachị pichọ nwanne nwaanyị okay so ebe ọ na-enwetazi pichọ ya ọ ga koro pichọ nke o ji wee mee kalenda ekomere na wọl n'ime room okay mgbe ọ rụrụ na nke Eze IC yes mgbe ọ rụrụ na kọmputa school Eze IC okay so pichọ ahụ ka o koro ga wegara Ojemba nke a na-akpọ Chidiro Eze nwa Abasi ana m ekwu ya bịa gbaghara ọnụ ya maka nke ọ bịara wụ n'azụ m ka ọ bịara ọ ga-abịa n'ihu m because ihe a mere nwatakịrị a ọ na-egbu m nkọ n'obi so ka Chineke si eme ihe nwatakịrị ahụ ya na my mom nọ gbamata na be m bịa na-agwa nwanne nwaanyị sị na ekorokwere pichọ ya na my mom koro pichọ ka o jere Ojemba this girl bewe akwa isi ọ baghị uru ibe akwa onye chi na anyị ga-eme we the prayerful so I say jere ya ekpere abalị every midnight I na-emere ekpere so anyị emesi ekpere on one Saturday night okay anyị mechara ekpere ha very late so onye ọbụla the week onye ọbụla na-arahụ ụra very early in the morning nwunye Jesi ije nọ na be m ka ọ nara treatment nwanne nwaanyị ahụ mepee dọọ si na dọọ na-apụ ọ na-akpọ ya sị ọ na-abịa ka o weta ihe nwanne gị nwaanyị ka anwụrụ anwụ na yes ya batazie na main compound that was the last anya m hụrụ ya m na-akpọzi nọmba ya ọ naghị aga mbata chọọ ya agaghị m ahụ ya njekwere na Facebook ma ọ na WhatsApp ọ gaghị anọ online na wonder gịnị na-emezi ọzi one of our cousin a na-akpọ Mmesoma onye gbamata abịa na-asị m na m bịa na nwanne nwaanyị nọ na be Daniel Ọkpaluka Eje being the vice chairman Ụmụeze na atụrụ ya ịga ebe ahụ nsa atụọ ya ịga n'ụdị gịnị na mụ agaghị aga ebe ahụ duto na ndị ahụ ndị nọ na pawa achọghị m onye ga-asị na m mere ihe ọjọọ so nnọkwa na-amonitọ ha na-elekwa ha ahụ many people ma ụmụ Sitrako gara ebe ahụ ka ha gaa leta ya ha ekwe na ndị be Sitrako ya abata ha na-eme n'onwe ha enwere onye nwa Sitrako ịma afọ ya gara ije Udochukwu nwa Sitrako okay ha ekwe ya ka ọ gaa hụ ya one of my uncle Onyeka gaa ọkwa ebe ahụ ka ọ gafụ ya ha ekwekwe ka ọ ba aga hụ ya nsị onye ahụ na-zuo ike ka anyị were ekpere na-eso ya ekpere aka anyị ji na-eso ya until one day a na-agwazi na ha si ebe ahụ bupụ ya buje ya na nke Ojemba ahụ ka ọ nọzi one night ya na-eti mkpu
aka yo si tọpịa ihe a ọnụma wee na-egbu m n'obi m wee pụta na mbara chịrị aja si na ọ bụrụ na ihe a na-eme nwa o ji eti aka ya wee ezigbo ihe ya dịara ha na mma mana ọ bụrụ na ọ wee ezigbo ihe ọbụla ha mere ga-ala ha n'isi ngwere aja ha wụpụ ya n'ala iwe wee mekwezi ime iri na m alakpuo na the next morning mkpọzie ndị sekuriti ka e nyere m aka ka anyị bee ebe a ga kpọpụta ya somebody batabe na-agwa m nga m na-akpọ ndị sekuriti si na m akpọzie ndị sekuriti na ha ebubugo ya ebe ahụ nọzi ebe ahụ na ha buru ejewe ụlọ ọgwụ onwekwa onye gwara m na ha buru ejewe ụlọ ọgwụ ọzi revenchi ma ife aka nwa wee onye kpọrọ m na phone after 3 or 4 days ha ji jee ụlọ ọgwụ na-agwa m na nwanne m nwaanyị n'ụlọ ọgwụ nsị a na mụ amarọ ọ sị na onwe onye gwa m sị na onwe onye gwa m ọ sị na mbịa na hope of tomorrow mbịazie ebe ahụ kpọrọ ndị ekpere were bịa akpọ m ndị ekpere fọnchọrọ bi na serafin wee bịa mana my mom ekweghị na anyị ga-aba na wọd ahụ ga meri ekpere ọ ga-kpọrọ anyị ndị nọọsụ ka ndị nọọsụ wọk anyị out mana otu m si mee ndị nọọsụ attend ewe n'iwe ihe na-clear air ihe na-watch ebe a dị too much no problem massively no problem ihe na-clear the air isi onye gwa ndị nọọsụ ya wọk my mother gwa ndị nọọsụ na ya wọk anyị out ihe anyị dị wee jee ekpere ahụ n'abalị ahụ mmadụ 6 okay continue so the reaction nyere ndị nọọsụ ha agba ọsọ anyị mee ekpere ebere mechaa nna in the morning okwe m dite I have to call my brother and also my uncle Chibuzo Ọkpala Ugonwa ọgbazi si na ala ihe nna hụ na nke a karịkwa na agakwa mmemme ya sọ m ka ọ ghara iwe chi mmadụ chọọ nke ọ na-ebo m mgbara jee na nke vice chairman na ụmụnna bụ Mr. John Egbeluche ọwụ na ọ gara chọọchị nga chọrọzie onye isi ụmụ adaba anyị bụ Chinasa na-eme igwe akwụ na Ọga Junction gaa na bia ebe ahụ ka nnọzi ọwụ na Chibuzo nwanne m nwoke akpọgo somebody na ụmụnna anyị si ya na ya gaa n'ụlọ ọgwụ ga-amara ihe na-emeni dị manụ gazie bi na ọkata nze bịaruo hụchaa ya wee tie mkpu kpọọ m na fon si m ebee ka ị nọ nsi anọ na nke Chinasa ya sị ma ọ na-abịa ebe ahụ ya abịa anyị wee tụba arụ so onye m ọkụ eburu okwu ya awụ ka m kpọpụta ya from ụlọ ọgwụ ahụ ha wee sị m no enwe ihe mere ya na ọmụnwa ka a ga na-ajụzi ajụjụ gbasara ya na m hapụrụ ha n'ụlọ ọgwụ ebe a ka anyị were ekpere folowe anyị werezie ekpere na-efolo ruo mgbe dọkịta sị na anyị ga-aga Regina Hospital Ọka ka a ga mee ya scan na brain ka ama ma nwere ihe mere ya affect na brain ha ekweghị na m ga-aba moto Omenamkpo Ikechukwu Ọkpala Ọka na my mother ọha mere insist na ọsọ nna ha na-abọji eje lee nwanne m nwoke a n'ebe a bịa kom onye awụ Chibuzo dike ịkpanwe ahịhịa mwezi ya na ọ ka mma na o soro ha na moto ha ekwekweghị ka ọ banye na moto ahụ nwanne m nwoke bụ spana wee sị m na m hapụ ha na agawa amaghị m na ha na-ediprive m ka m ghara ịma the result ihe a jetere n'ụlọ ọgwụ maka digalụ bụ apa ahụ ya niile ihe apịrị ya apịa apa o bu na ahụ karịrị ụkwụ ya na-abụ na-ere ure ntị ya na-ere ure ire ya na-ere ure anyị na-agbarizi na-eme ekpere na-eme ihe ndị a gwara ya mee asaghị na anyị were akwa bịa kpọọ ya ahụ ugboro 7 na kọmpandụ na anyị kpụwa ya n'ala ka mmụọ ya ma jiji ka o chighata na anyị were ọjị anyị tụọ ogu n'isi ya gbawa ọjị ahụ anyị bịa mesịa ya chiho the next morning akpọrọ m sekuriti na ọgwụ ka anyị bịara gwụ nsa na ihe a na-erugharị na iwu megide na the truth must surely come out m na-esokwe ha anyị were ekpere na-eso ha emechaa ndị yutu ụmụ eze kpọọ anyị oku na nwa agwazi kpọọ my mother jụba anyị kedu ihe na-eme ka ebe anyị jeberi ngwa ahụ ebe njeberi ajụọ ya ebe ejeberi ọba ndị yutu mba ọ nọ n'elu ya ndị yutu si ya na mụnwa nwere pawa ịbịa na-ahụ nwanne m nwaanyị ọ sị na mama nwa ya nwa na mgbe o nwere pawa mgbe ọ nọ n'ụlọ ọgwụ na ọ bụghị nkịta ha batara na be ndị yutu wee sị m na nhapụ ya wee sị ya ngwa ya bịa ka eme ekpere ka echeta nwanne m nwaanyị na ekpere ọ sị na ya nwa nwa so ha made prayer ha na-ekwu ya sa na akpa ukwu onwe ha na ekpere everybody bịara meeting jiri anya ya hụ ihe mere that day ya were iwe bara mba sị na ya ga-eso eme ekpere ya bara mba la o ruo yesterday mba moto jewe program na Abakaliki with ndị prayer warrior mmiri na-abụso wee gaba
anyị dị mmadụ anọ were ga pụrụ ya were mmadụ ịtọ ka mkpọ wee pụ ozugbo m na-agba ụkwụ na paakị na Abakaliki paakị akpọ m na fon ma mmadụ akpọkwa m na fon enwekweghị nwanne m nwoke kpọrọ m ni enwekweghị nwanne m nwaanyị kpọrọ m ni no passers by ndị nụrụ ihe mere ndị kpọrọ m na fon si na nwanne gị nwaanyị anwụgo ma etinye mkpu program ahụ m gawaziri enweghị mmụọ m ji eje njọs ga lọji ebe m lọjiri mee program ahụ otu ọnwa na nsi ime ya first thing tomorrow early this morning mba moto 5 o'clock lọtazie na-ele ebe abịa gbatọrọ m nwanne m nwaanyị ndụ adịghịzi ya n'ime enwe ihe chọrọ ịjụ gị chelu okay ebe ahụ agbatọziri ya mụọ wee persuade ya na iwu na m ga-ama the root of this na m agaghị ezu ike enwere ebe ha na-adọba bucket ha na-amụnye candle every night ndị youth were ụkwụ gbapụ bucket ahụ nsa na ha were shovel gwuo ya ka anyị mara ihe nọ n'ime ya a na-egwu ya na-ewepụta isi ọkpụkpụ dan ndị youth gakwara n'akụkụ ukwu mango nwee ebe dịkwa ka ebe amụrụ candle na mana aja red dị ya dịka ebe egwuru ihe ha sị na a ga-abọ ya nje nata sitrako shovel were bọwa ya bọpụta o wee wụrụ kedu ihe bụ ya mkpi ka ọwụ mkpi dị ndụ eliri ya n'ike kee ya ụkwụ na aka wee lie ya agbapụta ndị mmadụ tụzụ ngwesa na mụ adịgo happy na m amago ebe agha nna alụ na-eje ngwesa na m megburu nwanne m nwaanyị jeti ya na machụarị maka na ha nwa eshigo ọnwụ na ha ga-eli ya today kwa ya today nwanne m nwaanyị abụrụ ọkụkọ 23 years awụ 23 days ọ bụrụ na mgba nkịtị ala bụkwa ma ịbọ mana mma agba mbọ hụ na nwanne m nwaanyị nwetara justice m wee kpọwa fon o wee Chineke m amụrụ ọwụ na boys nọ na be m karịrị 1000 oke ibiri nọ na be m karịrị 2000 ihe juru na compound anyị karịrị ya dịka ebe a na-eme rally mgbe na-agwa ha sị anwakwa na anwa gwukpa ka m n'ala saa na-eli dị gị until ma alọta and agbara m ogene agwa atagwa ya tiala ife nchọ kpọọ ọkụ ekwesị ya na ele ihe nchọrọ kpọọ asaa si ya na ele ihe nchọrọ kpọkwa ụfọdụ ile chairman ndị youth si ya ele ihe nchọrọ kpọkwa chairman ụmụnna m si ya na ele ihe nchọrọ na-elie dis girl nlọta na ọgbanje ga-agbakwa nwoke onye m ga-ahapụ anyị ga-emekọtara ọ bụ mee ya ọfụma so youth bịazie blọkụ ha emenwu ihe ha chọrọ ime njecha abata lelewo nwanne m nwaanyị ebe ọ nọ eze udo wee kpọrọ m jee ebe igwe because ihe m kwuru na a ga-eme ya autopsy ka anyị mara ma ha ọkụrụ ihe na spinal cord ma ọ na o nwere ebe ha kụrụ ya ihe wetara maka ọsọ nọ unconscious 1 full month ọ dị ekwu okwu ọ dị anọdụ ana do we have any witness around here? Yes, people gara n'ụlọ ọgwụ. Only one person dey sure. One person dey sure. Ngwa bịa. One person dey sure. Please. Ngwa bịa. One person dey sure. Any the one man and one woman, elderly woman no dey away. Bishop Ekenenge. Gwakena anyị ka isiri fụ Ọgọchukwu mgbe ọ nọ n'ụlọ ọgwụ. Ndị ba ekele m ụnụ. Afa m bụ Chinedu Ezenna Ike, abụ m onye ọkwụ ugo na awarasị ụga. Ọ ga-adị brief. Ọgọchukwu bụ junior m na secondary school mana mụ na ya dị n'ezigbo mma. Onye a bụ senior. Watching from Ndo State. Thank you. Onye a bụ senior m. N'Ekwulọbịa ka m fụrụ izizi wuti onye isi na-akụzi agba bọọlụ na Oga Boys. Anyị nọ na keke. O wee gwa anyị na arụ adịrọ nwanne ya nwaanyị n'ọkwa n'ije ya ka o si ya. Wee dị interested. Mechaa after ka m fụkwara ya dị another day jụọ ya. O wee sị m na ihe dị iche na-adịtụ ka o si afụ. M wee mechaa ijefu mmadụ n'ụlọ ọgwụ, the same person Reverend Chima gara ịfụ n'ụlọ ọgwụ. Wee fụ ebe a ka m jere ịfụ. Wee gafee sị ọhụ ọgọ dị na ihe njecha afụcha dị ụmụ anọkọta wee banyezie abanye. Ọ ga-ada emegharị ahụ. Ume ọgọ na-ekuwo ọ ga-ada eri nri, ọ ga-amara ebe ọ nọ. Biko, ị ga-agwata ya otu arụ ya dị mgbe ị gara? Aka ọgọ zara aza.
Okay. Aka ya zara aza. Ahụhụ m ọkpa ya because na agbara ya socks na-agachi ya ogodo. Okay. Then the last one m gara last week Thursday, ọnụ ya ebe a na-agbụcha. As na ọnụ ya na-agbụcha. Then o nwere akwa dị ya na ntị. Okay. Ihe awa anyị ikpeazụ m fụrụ ọgọ program ka m na-agakwu nna m ka agaba n'aka ọkwa wee banye. Ọ dị mma. Anyị anụgolu gị. Bishop anyị ekele gị. Nne nọdị ana. Biko ndị ọma na-ege ntị biko ihe a bụ ka m na-clear. From a lot of comments here. People now amaghị ife na-eme, they will start talking what they don't know. So asị m ka m bịa ka unu were anya unu na ntị unu nụrụ. Ihe m bịara ebe a ka m lụọ ọrụ ndị ka journalist mbụ. Unu anụgo nna anyị ekenere gwa ya afa gị o. Kwụsị okwu ike anyị na-anụrụ. Aha m bụ Chinenye, Nwada Chinenye Obuju. Onye ebe ka ị bụ? Abụ m onye obodo ukwu. Obodo ukwu a na-alụ gị na ụga bi? Abụ m nwa dị ala na ụga. Okay. Nọ nso bụ onye anyị maara. Anyị na ya nọ dị ka nwanne. Okay. Ka anyị na-ekpe ofu okpukperechi. Okay. Ọ dị mma. Ị gara afụ nwanne nwaanyị mgbe ọ nọ n'ụlọ ọgwụ? Kedu ihe ị fụtara ebe ọ nọ mgbe ọ nọ n'ụlọ ọgwụ? Ihe anyị ji gaa n'ụlọ ọgwụ nọ nso gwara anyị na nwanne ya dị down ka anyị na-etinye ya n'ekpere. So anyị na-ekpe ekpere ebe ahụ. Anyị na-ajụkwa ya ka ọ dị. Ọ gwazi anyị buru ibu more than 8 wee gaa na ụlọ ọgwụ ebe ahụ. Ọ directịrị anyị. Okay. Even that day anyị gara, mmiri izochigidere anyị n'ụlọ ọgwụ ahụ. So anyị kpegide ekpere. Ọnọdụ the girl nọ. Kedu ife ịfụchara n'arụ the girl? Kedu ife ịfụrụ? The girl ọ naghị eku ka m sị na ọ naghị ekudu ume, ọ just tiwe anya ya nọrọkwa ka onye nwụrụ anwụ. Kedu ife ịfụrụ n'arụ ya? Ọ dị emepe ọnụ. Enweghị any mood maka even mmiri anyị gọziri. Enwere ihe mere ya n'arụ mgbe ị fụrụ ya ilere anya na? Anyị agaghị lewe ahụ ya ekpere ka anyị kpere. Mana that day oge anyị kpechara ekpere pụta. Ka this my brother ha dị ọtụtụ nọ ya na-agwazi anyị na mma nọ nso nọ ebe a n'ụtụtụ na-aba mba si na nọ nso ha na ha ji ekpere atọmenti ya mma ya na-ekwu n'ụlọ ọgwụ and the grandmother si na kama nwa ya ga-anwụ, that is mma nọ nso ga-anwụ ka nwa ya nwụọ. Nwa ya bụ Ọgọchukwu. Yeah, this girl nwụrụ na. So kama nwa ya ga-anwụ ka nwa ya nwụọ. N'ụlọ ọgwụ. So and the witnesses ha buru ibu. This my brother nọ ya na ọtụtụ ndị ọzọ nna amaghị ihu ale onye nke mma onye ọ bụ. Anyị anụgolu gị. You can now go. Thank you. Back to you Nonso. Biko enwe ihe anyị chọrọ ịjụ gị. Kedu ihe i jiri hapụ be nna gị biri ebe ọzọ? Number 1 question ka ndị mmadụ uche adịa just gbubie ya nkenke. Ihe m sọrọ okwu n'ụka. Achọghị m trouble. Ọnụ niile dị out from here. Hapụ ya ọmụda ka ọ gịnị? Enwere ndị na-achọghị okwu n'ụka soro m wee pụ. Enwere ndị ya na ya na-abọ dị na mma, ndị na-ada asụ na tune ya na ya na-abọ nọ. Okay, now mgbe Ọgọchukwu nọ with you enweghị ihe na-eme ya. Enweghị ihe na-eme ya. Everybody na-abịa na-agba ya elile. Anyị na-ekele Chineke. Anyị na-ekele Chineke na-ekwu mgbe anyị ga-eme special Thanksgiving na ihe ahụ mmadụ si n'ala ọnwụ alọta n'ala ndị dị ndụ. Anyị ama ha na picture ha were wu ka ha remutu onye osibe mpụta. Mmụọ ha jiri jee remutu ya were pịa dị gị ala. Ọ dị mma. Ọ dị mma. Enwere ndị sị na ma ịfụkwara ihe niile eri n'ala before o wee bụrụ kịta nwanne nwaanyị nwụrụ ka ị bịara ịbọ ya as onye amụma ịbụ. Please clear the air. Okay. Nke izizi a bọrọ ebe a sika mọdụ a na-ejibu bọket were kpuchi ya na-amụ ya kandụl, mana enweghị m access iwepụ ya mgbe ahụ because ọ ga-akọsụ trouble. All this thing mere ugbu a wụ access m nwere iji were abọdetin. Then nke ahụ dị ebe ukwu mango ị na ihe m na-ekwu, nke ahụ dị ebe ukwu mango nwa amadị na ihe dị otu ahụ dị ahụ dị m ya. Ọ boys bịara ebe a ọ boys bịara ebe a loketiri nke ahụ dị ebe ukwu mango wee sị na aha abụ ya abụọ ya ka wuru ihe aka mere of recent a ịbụ na ewu a anwụ erechabeghị ọ ka wụ afọ ka ọ ka kụrụ na-esi isi dana orenji adị ebe a mụ asị na m ma egbu osisi niile n'ebe a ransaki osisi niile dị ebe a aga m egbu clearance ka m wee mara ebe ihe na-eme m ọ ya wụ ihe m kwuru. Ndị be anyị daalụnụ. Nna ekele gị. Ndị ọma na-ege ntị ụnụ afụgo, ndị ọma na-ege ntị ụnụ anụgo, ndị ọma na-ege ntị ụnụ anụgo ihe mere ni maka ndị na-ekwu okwu ma ọ fụkwara ọgwụ bọọ ya bifo ọ bụrụ kịta nwanne nwaanyị nwụrụ ka ọ bịara abụọ ọgwụ ma ndị na-asị ndị amụma ụgha a lot of things ị na-ekwu okwu mana ka isi ekwu okwu
watch your tongue. Ị na-ede ihe edezina na ihe abụ social media na ọsa ya ekene gị o udo dị na yokwu ma nọrọ ala nsogbu adịghị. Onye unu fụrụ ebe a bụ Okwuluọra na Ụga Nze Nnaemeka ịzọnyere mba anyị ekene gị. Okwuluọra na ọ ka ugbo anyị ka jiji abụcha ọrịa lụọ ka ndị ahụ ọ dị ka ịnọbụghị ihe ewu niile na-ata ji nke mkpi ika mụnwa nọ na akwamozu akwa ebu na awarasị amarọ nnọọ ihe na-eme ọ ka anyị si be akwa ebu ahụ pụta ezigbo mmadụ anwụ ya nwee ụmụnne ndị chọọchị anyị si ụmụ uchu dị okwu m sị ka m drọpụ ha n'oyi n'oyi ahụ ka m drọpụ zi ha pụtazie ka m ga-eji eta ya n'akụkụ filin steshọn n'ebe ife emeje my third daughter wọlụ ebube na-arụ na health center awarasị na nnazi m gbara ọsọ na-abịa oge ọ bịaraziri ya na-agwazi m ihe na-eme na ha na-agwa ọchị na ọkụ ndị anyị ihe wabụ ya ha akwa nsị ha n'ọzọ nke ebe a ka m si bịabazie straight amarọ nnọọ ihe na-eme so on getting to this place na hụ na ekwesịghị ite mma abaghị ji and ihe m hụrụ awụchaghị ihe m ga-abịa kwucha na kama na Francis Ezonye mba nwanne nna m si akụkọ onye nwaanyị ahụ n'ikpeazụ na ihe m chọrọ ikwudebe ewu nna m gwara na mgbe ochie mmiri anaghị eri onye ụga and onye ụga anaghị anwụ na accident mana kịta ọtụtụ ihe na-emezi onye ụga mmiri ha na-eri onye ụga a na-anwụ na accident ruto ihe ndị anyị mere na ndị anyị mere si nna nna anyị ha mere mana ihe nọ na-ewu ihe ọbụla onye metere isi ka ọ ga-eji ebe I'm currently the PR of Umueze Uga community and onweghị ego na-eme mmadụ stakeholder mana I think at my age I am one of the major stakeholders of this community and this town and based on that capacity as the PR of this community ihe a mbụ na uke iwu ihe kii m natara nwa ebi n'ụlọ awụ atọ kii eji kpọchi rooms enwekwuru strange keys dị anọ as you can see ma ndị bụ red emblem ma ndị tara nchara ma ndị amụma nọ n'akụkụ jere ha ka ndị akọwasa ụfọdụ so kama ama na-enwe ihe ọbụla zoro ezo n'okpuru anyanwụ otherwise why must all this key go with red band? Why must all this key go with red band? When I know that this woman is one of the people now on the forefront and has a microphone on equipped that I use. I'm church, they equipped that I use. Our sons and Anglican can they equipped that I use so many places. Excuse me, these pictures by because I insisted. Now, as we open the bag, let me start the bag. And when information, and when something else during a tight, I now have to invite someone and do check and do we dear. Okay. Nandi dear. Okay. Ha Bakwini Mulo, Ebana Tom. Wow, was it a message in Rome 1 year? Then they find out they are finding one or none someone yakono. Maybe. I got on a JJ, a part and that part of Yana push you. On your honest, and then when he heard Ozora na tight. So then, say I set up and he'll have pack before because most of the bags are packed go already. Go through now, all the go prepare. Okay. Then on getting down to the bottom of the bag, we are on 90% of the pictures on the picture this young man. So, in case you all okay. So you can see. Okay. Oh, one day, okay, don't worry. Wherever you are. Chereni, anyway, Nima Bayakunu with the picture. Yes, Nima, one of the big bags, blue bags. Yeah, and you can cause a picture. What I am about the Oya Kona say, boy, and one we cannot know that of you communicate here. Because I won't because no blood among long ways and when writing when you are under interrogation, it's the phone and happy phone. So we collected her phone, she's not going with the phone. So presently the instruction, the community union
bụ ya labagodi be ha for now. Onye Ekwulọbịa ka ọ wụ. And I want to announce it and make it practically clear. As the PRO of this community, no one onye Ekwulọbịa not within this vicinity should leave immediately. Should leave immediately until further notice. My chairman, Chief Anthony Ezemwana, Igwe is waiting for our report. Why yana Bobby? Otu ọwụ na ụkọchukwu dị ka Paris ya na-adị ka m kwuo otu a ile nwaanyị anya ga-ehu ihe ọwụ mmadụ ga-agwa gị ihe dị o sokwu hapụ biko kii ndị a niile dị ebe a wụ apart from kii ndị anyị nwetara na akpa kii connected the whole rooms ụlọ dị ebe a ma nke a ma nke azụ. We allowed her to go with her motorcycle. Okay, Okwuluora biko ewe niwe. Ema before anobun life here. Mgbe the girl ka dinana. So mgbe aboputara ogwa and other things. So mbata na agazi through. Somebody called me phone, sim hello gene. Ini di kweni men on so interview. Let ga lekwe hende mmadụ na akodi. I went there. They was calling him fake prophet and all sort of names. That no anyanwa biara liye the thing. Even naka ya ga na ihe gburu nwanne nwaanyị. So biko enwere ife igwa ihe na-ele ihe a na-abụrụ ezigbo ibu. Well, Ogele, you don't need to tell me na ihe na-ele ihe a bụ oke ibu because ama m onye Ogele wu and offer nwa obere kita mbi na right them from you because ama m ebe ọba nọrọ m anya but ihe m ga-eji mụ atọ gị nwa wu Ogele na ihe m ga-eji za this question ejụrụ nkịta ahụ gị nwa na onwe gị wu Ogele. When you were starting and when so many people chena nwa mmefu ka ewu na ị ga-ala n'iyi na enweghị uru Ogele ga-aba. Today Ogele is being celebrated. Ọ ga-ahịa ahụ egwu ọhụrụ na a ga-akụ kịta Ogele agaghị adị na ebe ọhụrụ na ijere onye ọhụrụ na-ere ihe egwu Ogele adịghị ya ma na instrument ọ na-ere adịghị complete. So Christ himself bụ onye nzọpụta anyị nwụrụ maka anyị ka a na-ezi ozi ewere kwuo na-agwa nne isi a na nwa na a ga-edeme maka ọdịda na mbilite ọtụtụ mmadụ na Zion na ọ ga-awụ ihe amụmatụ a ga-ekwute ekwutọ mana lekwe gị nwa na onwe gị wu nne na mma agaji amawa gị obi. Ọ wụrụ ebiri anyị kịta aka dị ime asị ya mma agaji amawa ya obi ma ọ mụọ nwa ya ji ewepụ nwa ha mana still nne dị asọ bụrụ nwa na afọ nwa ya. So talking about Nonso my son, I call him Nonso my son because I'm a nation gbaziri o so na awụrụ concrete mgbe anyị na renovate Ndi Igbo during the time of Igwe Felix Ezenwo. O so na ebu okwute na awụ concrete. So he's a boy, a son I know from his cradle and I know what he can do and I'm a and it is working, but believe it na ihe ọwụna akacha awụghị ezigbo and the Christ bụ ụzọ kwuo na onye ama na-adị ire n'ala nna. Yes. Mana mụ nwa na Ekwulọbịa aga m adị ire n'ala nna m onye sị m aga adị na ihe mere ya na aka m adị ya nwa onye amụma ka m ikwuchara. Anyị ekele gị n'ọsọ anyị ekele gị Karobi ịmana ihe buru nkume donye n'obi ihe mere emego and adịghị na mortuary. Mana enwere advice m chọrọ inye anyị niile generally. Thank you. Anyị m chọrọ inye anyị niile generally bụ onye ekwufu n'okwu onye ọbụla wụrụ intelligent officer ebe ọbụla ị nọ na because of a lot of things can be hidden. I don't think na mụ nwa na onwe m Peter Okwuluora ga-abịa na mgbahige azụ ụlọ be nje dị ebile ihe wee dịrị ụmụ mma ebile aha ere ụmụ ma ha dịghị na so kekọọ ya aka na ụkwụ numerous keys, so many keys. Kechie ya ọnụ kechie ya anya sụkpọ ya anya asụkpọ. What kind of sacrifice for liberation is that? So Mienji say onye ọwụ na-ekwufu n'okwu owo. I think God has come to liberate his people. Otu aka ọ na-esi ebido nzacha na mkpocha abido. I thank the youth of this town, not just this community. I thank the youth of this town. I keep saying it so many times. Yes. Say a nation devoid of the youth is like a dog bolted with a boiled carrot. Obodo enweghị uto ntoshi ma uto ntoshi na-eru afọ dị ka mmadụ iwere
karọt aṅara n'ọkụ were bootu ọdọ iwere karọt aṅara n'ọkụ wee bootu ọdọ nwere ihe booturu ụzọ ahụ ụzọ gị oge dịka ọsọ ikuku kụ ha karọt bendi ụzọ gị oge. So that is the youth for you. If you build the youth, you are building the nation. If you destroy them, the nation is finished. So I want to appreciate the use of this town and this community and our neighboring good neighbors. Onye ọwa na-agbara onye ọzọ bụ Chineke na-agbara ya. Amen. Anyị ọnọwo onye ekwufu n'okwu. Mụrụ anya enwe ebe ịpụta na-ata murimuru gee ntị ka ị mara. Ihe o ji awa ihu ọkụkọ nga ọ na-eti ọnụ n'ihe gbadikiri ga-echụpụ ya awụ amaghị onye ji eketa isi ebe. Thank you so much. N'aka nụ na-enecha anya vidio biko asị m ndị ọnwụ gburu biko onye ọbụla jiri obi ya aka maka na onweghị onye obi dị mma mmadụ pụta kịta oluzo nwanne ya nwaanyị n'anya ọcha na-eme nta na-eme imo biko mma nwa nwụnahụkwana biko asị m mana iwu obodo ji obodo ndị obodo asị m onye ọbụla jiri obi aka ma si biko si nyoba anya ka mmalụ n'ihe gburu nwatakịrị ka nwatakịrị sikwa n'ọkụ maka na ama mgbe gboo na nwatakịrị nwa that prime age a na-aga ajụ ese ka mara ihe nwere ya biko ụmụ Igbo biko ebe onye nọ necha vidio necha biko shekwana ya vidio ka onye ọzọ sorokwa fọlọ biko ka ọ dị n'ụbọchị ọzọ.